Eziokwu ọ na-abụ ekwekwa ama agba Igbo dị ụtọ nke ukwuu ya mere anyị na-eji anọ ebe a kwa ụbọchị Fraịde niile wee na-akwalite omenala mgbe n'ụzọ pụrụ iche nke taata pụrụ iche nwanne kpọọ ha si ha apịa na akara 100.9 ya bụ na Solid FM ebe anyị nọ wee na-eti eti maka na anyị were onye ọbịa ukwu onye ihe gbasara ọdịnala doro anya ọ bụ dibịa ọ kara aka maka ihe ọ na-eme ka ejichie ya ọzọ ụbọchị o chiri ọzọ ka mma na ewe ndị ji eziokwu aga ụbọchị o chiri ọzọ ka mma na ihe a na-ekwu na gboo na onye ọbụla na-ewere echichi na a na-asa ile onye ahụ agọ ọ bụkwa na ya mere njọ ihe niile ya na-eme ahụ si ana ya zọdụrụ ụkwụ bịa rie ya ọ bụ sọsọ ọzọ dibịa Chimereze Chiayaweze nke bụ eze ọdịnala eze omenala na Ụgbọka ka echiri ọzọ ọnụrụ ebe ahụ wụọ iyi nke mere na ọ dara ụda nke ukwuu ụfọdụ bụ ndị a na-eche echichi ugbu a ụfọdụ bụ ndị na-ewere eche dịka eze maọbụ ọzọ maọbụ ihe ọbụla ha na-eme mana isi awụọ iyi ime n'ogokwu ihe ịkpọ n'ogokwu nwunye mmadụ maọbụ na imere alụ dị iche iche ụfọdụ n'ime ha agbafuo asị gị hapụgoro nke ahụ ụfọdụ bụkwanụ ndị mechara ajọ ihe dị iche iche alụchụba ha ọsọ ha gbapue na ndị omenala bịara abịa sị gị na ọ bụ Chukwu ga-ekpe ikpe na njọ ha niile na-agba ya agụrụ ya wee fụ na ewe ndị ji alụ wee mara na ha mere alụ wee na-achụ ha mana ọzọ dibịa Chimereze Chiayaweze na Ụgbọka eze ọdịnala na Ụgbọka bụ ya wụrụ iyi wee si na ya ji eziokwu na ka ya si eme bụ ka Chukwu ga-esi wee mere ya mere na ọ na-agba ọgbacha afa ọgwa ndị mmadụ na-ekwu oge ị ga na-atụ anya ihe bịara gbaa ma ọ bụ ọrụ alụrụ gị dịka dibịa mmadụ dibịa one na-ele na-eme ya ya mere anyị ji si na ọ ga-abịarịrị tata bịa ya aka kọwara anyị isiokwu anyị nke ụbọchị tata nke miri emi ụfọdụ na-eme ya ụfọdụ bụ ịnọgide n'ụzọ ịfụ ebe eji achịcha nwa bekee efere nkụwa ugegbe ngaji esikọnata akwa edebe ya tee ya mmanụ ụfọdụ bụ nri ịfụ ya a na-adọbagasị ya n'akụkụ ụzọ ije na mmiri ụfọdụ ịfụ ebe ihe akpọrọ dịka nwa onye ọcha ịfụ ebe emegasịrị ụmụ ihe dị iche iche eke eriri ụfọdụ bụ ego atụkwasị ya eme ya ebusi ya na mmiri maọbụ n'akụkụ ụzọ ikwu asị gị n'ọwa aja ka onye ahụ chụrụ mana ọ bụ ije n'ebe ụfọdụ n'obodo ụfọdụ maọbụ na onye amụma ụfọdụ maọbụ na dibịa ụfọdụ ọ sị gị na aja ị ga-eje eme bụ ije n'ebe ndị ekpere maọbụ ndị kpụrụ isi ka ije ka ego maọbụ ka nri ụfọdụ asị gị na ihe ị ga-eme bụ na ị ga-eje ihe ndị mmadụ uwe maọbụ ụmụ ihe dịgasị iche iche ụfọdụ asị gị sie nri ma ihe dị iche iche ọ bụghị m ga-akọcha ya mana ajụjụ ajụgasịrị esi na ụfọdụ na-asị na ndị ihe a niile bụ ịchụ aja ya mere anyị jiri sị na ọ bụghị sọsọ na dibịa ya bụ ọzọ dibịa Chimereze Chiayaweze bụ dibịa
o so n'ihe mụrụ ihe mere emi nke ọ ga-akọkwara anyị ndị so bekee asị ya na mistik. Ama m nke a pụtara mana ọ ihe ọ ga-agwa anyị na ọbata ọzọ. Ekele gị. Ekenekwe m gị, kenekwe Igbo na-ege anyị ntị n'onu. Abụ m Chizzy Ani. Ọzọ asị m ha na-ewe ihe miri emi nke a na-ekwu maka mistik ka ogodogoro anyị nke a ka ụwa mara na ọ bụghị sọsọ na anyị jere n'ọsọ dibịa ka ịbụ mana ị machara ma ka ndị ọcha na onwe ha si eyomi wee na-achọpụta nke ha. Ekenekwe m na unu, ekenekwe gị ezi nwanne m nwoke Chizzy Ani si na ọ ga-adịkwa gị n'ezinụlọ gị na mma. Ise. Dịka ajụjụ ị jụrụ, a na-ekwukwe n'okwu asị gị na e nwere ọtụtụ nri a na-esi. Ọkwa ya bụ dịka o si wee dịkwa na mpaghara ihe gbasara ọdịnala na ọmadụ ebu dibịa na ndị na-enyo anya na mmụọ ka e wee na-afụ ihe dịka o si wee na-ada n'ala ndị mmụọ. M ga-agwa gị na anya dị iche iche. Anya dị iche iche a bụ na ọtụtụ n'ime ha anyị nwere afọ a na-akpọ ha kpọmkwem, maka na ọ bụrụ na-ebịa na dịka mpaghara ndị nke bịara abịa na ọ bụ ndị nke nwa onye ọcha, ọ bịa jisi ike wee kewesie ha ewe ike mmanụ na dibịa nke na-afụ maka anya bụ ihe dị otu a ka a na-akpụ ya. Onye na-afụ maka ụmụaka na-ekwu ihe a na-akpụ ya. Onye na-afụ maka nwaanyị dị ime na-ekwu ihe a na-akpụ ya. Mana anyị na-abịa anyị akpọkọcha ha ncha dịka n'ọnụ be anyị na dibịa oyibo, mana dibịa oyibo a kekwerela onwe ha eke. O wee dizie ụtọ ahụ abịazie anyị akpọ onwe anyị dibịa. Mana nke bụ eziokwu bụ na dibịa dị ụzọ 17. Ya bụ ndị ikwuli ya n'ọnụ bekee asị gị na 17 bụ nke dogoro m anya. Ohere nwere ike ịdịla anyị oge ọzọ akpọba ha n'ofu n'ofu. Enwere ndị uke, enwere dibịa afa. Ndị uke bụ nke ụmụ nwaanyị bagara n'ime maka na ụmụ nwaanyị ka a na-afụgara n'ime uke. Ma nwoke na nwaanyị na-eme uke, ọ na-ama ama. Enwere dibịa afa, enwekwara ndị nke ọnụnụ bụ dibịa ọnụnụ. Enwere ndị nke anwa a na-abịakwa akpọ ha ndụ nji. Ndụ nji ada agba afa, ndụ nji ada eke ọgwụ. Mana ndụ nji ga-agwa gị na ọ bụrụ na ị ga-agbata afa na mba n'ọzọ were bịa si ka ị bịa mee na be unu, maka na ọdịbe ndị unu na-eyelu ha nri. Enwere ike ọ bụrụ na itinye ede n'ihe anwa na be unu, ọ bụziela alụ ọma alụzi ihe o kwesịrị ịlụ. Ịgazie na ndụ nji anwa ọ gwa gị na afọ anụ wee ga-agbata adịkwa ama, mana gaa tinyekwa ndị ihe a onye anwa sịrị gị tinye ya, na itinyekwu ya n'ebe a na ọ ga-eweta gị nsogbu kama ọ ga-enye gị ezi ntụziaka na ọ ma elu gị ihe ị chọrọ kpọmkwem. So ndụ nji anwa bụ ndị na-agbazi anyị onu, na-akọwalụ gị ihe bụ asụsụ mmụọ, nwere ike ịkọwalụ gị ihe enwere ike iji ngwele na oke welu mee ihe ọ pụtara. Ihe ndị ọzọ m nwere ike ịgwa ya kịta bụ na ọ bụ dịka nwa onye ọcha asị gị ihe a kpọrọ ya bụ deep science na ọ bụ spiritual science. Ihe mmiri emi na ihe mmụọ. So and ịbịazie n'ụwa deep science anwa ọkwa na ya bụ mystic or mysticism. Maka na ebe a ka a ya akụzibelu gị na aja a na-ezodoro ụkwụ na ọ na-atụ ume, ọ na-eku ume, o nwere afọ a na-akpị ya. And ọtụtụ na-akpọkwa ya afa na mba na niile dị iche iche. Mana nke ka onye ọbụla maara ọfụma dịka nwa onye ọcha ji wee kpọọ ya, mana anyị nwa na-agụ ya dịka ana. Obodo niile na ala Igbo na-agụ ya dịka ana. Ebe ha na-ekperu agụ ana. Mana onye ọcha akpọrọ ya bụ nke ụwa niile maalụ akpọọ ya na ọ bụ mmụọ a na-akpọ necromancer. Ya bụ mmụọ bụ ka ana si wee na-atụ ume, ọ ihe ọ pụtara. And ihe o ji wee were ngwa ọrụ bụ nke anyị kpọrọ sand magic. Aja na ọ bụ ekpọ ya sand spirit. Mmụọ aja. Maka na ịbịa n'omimi anwa ikpote aja m ga-asị gị na ọ nọchitere anya ihe niile bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'ụwa. Aja bụ ana nọchitere ihe niile ọbụla ị ga-ekwu maka ya n'ụwa. Onye ọbụla bụ onye lụrụ oge a nwekwara ike mgbụsa ọnụ mmiri na ana were aka ya wee gwakọọ ya tee ya onye ishi n'anya, onye ahụ afụbakwa ụzọ ọzọ. Ihe o ji wee mee ya onye ahụ bụ na enwere ihe ọbụla bụ ihe a ga-eji
ọkwa na ya bụ ọ bụrụ na mmadụ si na ya siri ike rie nne ịghọta asụsụ nke mmụọ ị nwere ike na ị nweghị ọgwụ ịgwọrọ agwụ idebere na be gị mana ịma alụ ka eji asụ asụsụ mmụọ bụ ịsọpụrụ ndị aja ana ikpote aja ana fụọ ya n'ikuku si na nke ahụ bụ nke ka gị ike na-achọ ịbịakwute gị ha ekwekwana maka na iji ọfọ ozugbo ahụ iji wee fụọ ya ị ga-afụ na onye ahụ ezoro n'ụkwụ bụ mkpụrụ obi ala ya ebinyi wee gabalụ gị ọgwụ anwa ọzọkwa ha dị imirikiti wee na-achụ gị ọ ga-abịa n'isi njedebe mana ụta ka ọ ghara ya n'ọnụ na mpaghara nke a maka na ya bụ ihe eburu ibu ihe m ji kọwata ya ndị na-ege anyị ntị kwunu mata kpọ ya anyị were ebe a na o jemere n'ihe gbasara ihe mmụọ na ihe miri emi ọ bụ ọzọ dibịa Chimereze Chiayanwaeze eze omenala na Ụgbọka ewekwa mmụọ nke oji ọ na-agọ na Ụgbọka ụmụ ihe a niile ka anyị ga-emetụgasị aka mana ị ga-ewere akara ekwentị maka na ọ bụrụ ihe niile dịka anyị na-eji ekwu ya ebe a ka anyị na-gara akọsasị ebe a tata cheta na isiokwu anyị bụ aja gịnị ebe ịchụ aja kedu uru ịchụ aja ewe awọm dị na ya ọ bụ ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa mana akara ekwentị ọzọ dibịa bụ 08032777802 ya bụ 08032777802 ịkpọọ ya na osi ebe a pụọ ewere ajụ ọzọ ị chọrọ ịjụ maọbụ enyemaka ị na-ajụ ọzọ gịnị bụ ịchụ aja kedu ụdị ịchụ aja ewere ekenekwe m gị kenekwe Igbo na-ege anyị ntị n'onu tata a sị na ọ na-ama ada amachara mana ebe mmadụ ebe ka m ya asadebe maka na ụwa dị ogbu ụwa ka ogbu mmiri njọ ada amazi ụwa ka mma na ebe ị madebere ka ọrụ mmadụ ibe gị mana ya bụrụ eziokwu aja a na-achụ ụdị ọtụrụ na ọ nwara ya na o buru ibu mana m ga-akọka n'oge na aja bụ asụsụ ndị mmụọ nke izizi na ndị m ga-eme ka ndị na-ege m ntị bụ ndị Igbo ibe m wee ghọta dịka ebe okwu si welu daa m ga-asị gị na iko nke mbụ mmadụ ji wee ṅụọ mmiri bụ ijikọta aka ya na-abụ ọnụ ịbịa n'ebe mmiri dị iwere ya kuru mmiri ịṅụọ ya ọkwa ifugo na ọ bụrụ na ijikọta aka na-abụ ọnụ a were ya kuru mmiri na iyi aka wee nweta mmiri ya ejutu gị ọnụ karịa na iji ofu aka wee kwọrọ ya mana ị nweghị ike ịgbasa aka gị agbasa na ọ bụrụ na ị chọrọ ikuru mmiri ị ga-eme ya omee gịnị ọgọ agọ ị nweghị ike mmiri adị na ya ihe ọ na-akọwalụ gị bụ na mmiri bụ ihe na-adọrọ adọrọ ị ga na-idikwa ihe dị obuvu gọlọ agọ ka ị wee nwee ike wee kwuru ya ịfụ na asụsụ nke izizi ama mmadụ ji wee chọba ihe bụ iko wee kpụba aja ụlọ akpọbụ ya iko na ọkpọbụ ya ite iji wee kwuru mmiri bụgodu na mmiri mee ka ị marụ na ya bụrụ ihe a na-agbasa aka agbasa ewee wuru ananwụ ụlọ aja niile ịfụla a na-achụ aja niile ịfụla a na-asụ bụ asụsụ nke mmụọ izizi ọ ihe ọ pụtara m ga-akọwa anyị n'ụzọ ọ ga-eji wee nyetụrụ anyị aka ka anyị welu mata ịfụrụ na ọ bụrụ na ịbata n'ụwa ndị nke gbagotegoro na mmụọ bụ nke ndị nke nwere ha na-akpọ deep science na mysticism enwere ọtụtụ n'ime ha ụzọ eji agwa ụwa na ọba anyanwụ na-agbara okwu na agụụ dịkwanụ gị na-arụ na ị chọrọ ihe ị ga-eri na ị chọrọ ka ị ga-esi wee mee ụwa adụrụ gị na mma na ịbụ onye ọrụ ugbo na ọ bụ na ịbụ na-azụ ahịa mana ụwa adịghọ larịị na-emegokwa ihe niile ị kwesịrị ime mana ọ dịbeghị i wee sị ka gị na anyanwụ na-agbara kwuo okwu asị ofeke kedu ihe ị ga-eme ihe ị ga-eme bụ ọ na-ebinye n'ụtụtụ enweghị ihe ọzọ ị ga-eme na-abụrụ ịga saa arụ ịsacha arụ were mkpụrụ ose esi jụchaa onwe gị ị na-enye ya anya maka oge anwa anya onye ọbụla nwere ike inye nwa anyanwụ na-agbara ibido wee jabali ya eze ị na-ajari ya ezi na-eme ya one a ị na-ajari ya ezi onye ọbụla na-ene gị asị kedikwa ihe onye a na-ezuzu ya mana ihe ị na-eme ebe ahụ bụ aja ka ị na-achụ aja ahụ ị na-achụ bụ na ị chọrọ ihe ọnụ gị ya eri mụ na-agwa gị ihe a m nyere gị tata gaa dee ya kpọm gaa mee ya na be gị dị iche iche
ọ bụrụ na ihe mgbanwe arụrụ ọrụ gị n'ọnwa na-anọ marụ na aka nwekwa ọtụtụ ofeke ọzọ dịka mmuchi wee nọrọ ebe a ma a na m sokwe n'imirikite ofeke bụ ndị si na ha na-alụ ọrụ a na-amarụ ha na ọzọ mkpụrụ ose ọjị one ka ya ga-eji ofu ka ihe ga-eji ajụcha onwe mmadụ ofu mkpụrụ na-asị na asaa na ndị ọzọ ofu bụ ihe eji ofu bụ ihe bụ nnere ya egwu ọ dị mma nke ahụ welu gaa ifugo ya bụ na aja ka onye aja ka ị chụrụ ihe ahụ onye ajụsisi owe otufuo ose ọjị a mkpụrụ ose ọjị a otu a ka ọ dị mana n'ezienu kịta enwe onye ọcha gwere bịaba anyị nwe wee nweta ebe nke a kpọrọ mba a na-akpọ ya mba enwere nnụnụ a na-akpọ ya bụ ndori nke ndị ọcha akpọrọ pidgin nduru nke ndị nwe onye ọcha o ji wee bịa obodo a maka ọ dịbụghị n'obodo a ọ nke dị n'ọhịa ihe dị n'obodo a ha maji nke a na oke bekee wee bịachaa n'obodo a bụ nke a kpọrọ rabbit dịka m ji wee na-akọla unu i wee mụtazikwa ụfọdụ na ha jikwa ya bụ aja eji nduru emebu nke ndị nwa bekee ewelu ụmụ ohe biribiri ka a na-akpọ shuga welu nke a na-akpọ ọtụtụ ihe a na-atinye n'ime nke ha na-eme na be ha wee wetakwa ya na be anyị ndị be anyị wee nele ya na nnele anya ụfọdụ bụ ndị ụmụnne anyị bụ ndị nke wetere ihe gwara ọgwụ ebe a ị ga-afụ ya n'ebe ha na-etigbu ya na arụ mmadụ n'ọnọdụ na a na-achụ ya ajọ mmụọ ụfọdụ eje na mmiri wee mee ya akụgbuchie ya fụcha ya n'ebe a ga-eji ma akị bekee ha wee dogbuchie ihe a niile n'ebe ahụ i wee fụzie na oge anwa ka ọdịnala na ọtụtụ asụsụ nke na-adịghị n'omenala Igbo wee gwabazie ọgwa mana oge gburugboo aja mmadụ na-achụba aja mmiri isi runi bụ na ị ga-eme ihe anyị kpọrọ nri ihu eji bụ oge a bịakwara nkịta ewee gwakwa ya bụ omenala asụsụ ahụ ọgwa akpọbezie saraka mana saraka abụghị n'asụsụ Igbo asụsụ ndị ugwu ewetago na ị na-enye mmụọ ihe n'efu bụ nke i shiri eshi ka ha wee nye gị nke oyiyi n'efu. Biko nri ihu eji a ọkwa mmadụ nọ na be nna ya ma ọ bụ obi ya sie nri ya ndị mmadụ bụ ihe bụ ndị ichie bụ ihe mụrụ ya nụ si ya bịa nụlere aka m na m achọkwana ka ihe bụ ihe arịrị bata na mbara ezi a o mechie ya sọsọ ihe bụ nsọ na-adị na-enebela anya bụ na ọ yara ekwe mmadụ n'aka n'ụbọchị ahụ o mere ya ọ maapụ na mbara ezi ya anwa ọ ga-anọ na biya maka na ọtụtụ ndị anwe na-abịa ka eji abịa ka mmụọ ji abịa mmụọ anwe niile akpọrọ okwu ga na-abịa na-atinyere ya ngozi anwa anya mmadụ ayara afụ na-eweta ya na mbara ezi anwa ọ dịghị na biya anwa wee pụọ nke ka ya galarụ n'obodo na ọlarụ na agbata obi ọ ga-achọ ka ngozi niile ewetara ya bụ ndị mmụọ ya kpọrọ afa ka o zuo oke na arụ ya ihe a ifuru o mere ebe a mba aja ka ọ chụrụ ka ụzọ ọzọ eji achụkwa aja na-egekwa ntị mana e nwekwara ụzọ ọzọkwa bụ nke ndị be anyị na-akpọ na ụmụ nwaanyị na-achụ aja ite ofe. Ụmụ nwaanyị na-achụkwa aja ite ofe. Aja ite ofe. Ee, kedu ka eji achụ aja ite ofe a? Ha ga-ebu ibu were bịa n'ọnọkọlọ n'obodo ogwe na ọ dịka esi wee na-akpọ ya na mpaghara maka na asụsụ Igbo bara ụba enwe ike anyị kpọ ya obodo ogwe na be anyị ọ bụghị ya ka ndị ọzọ ya akpọ ya. Obodo ogwe bụ ebe a na-agbakọ n'eme nzukọ ebe ezumezu ndị be anyị na-akpọ ya. Ihe eji akpọ ya ogwe bụ na be anyị na Nkanụ bụ na a na-akpọ ogwe dịka oche ebe a ga-anọ. Ụfọdụ mụtaziri ugbu a na-akpọzi ya bench akpọzi ụmụ ogwe ahụ. Ụfọdụ bụ akwara osisi buru ibu ka enwe ike ịnọ n'elu ya na-ege ntị n'okpuru osisi ndụ. Otu a ka o si welu dị ha nwee ka ndị anya na-anọ bụ ndị nji na-anụ onu mmụọ ya bụ ndị ichie na ndụ ka ndị ọzọ si asụ ndị okenye ndị kasarịsa n'obodo. Mana ọtụtụ oge ha dị ekele ọgwụ ha ada agwọrọ ọgwụ mana ha na-anụ onu mmụọ andụ onu mmụọ ahụ ha na-anụ ka mmụọ ji wee na-agwa ha na-ekwe ihe anyị na ya gwara agbata obi eji akpọ anyị ma okwu dịka nkịta ịbịa n'ala Igbo mpaghara nke m nọ na ya ị na-achọ ime dịka nri ihu eji a ọka ịga gbaaja obono gbaaja ibupụ aja ihe n'obodo enwe ihe anyị na-akpọ
na ị ga-eweta ichikere gbafuru ya ido ichikere akwa osisi ya osisi ka ọ bụ iweta akwụkwọ ya ife odo etinye idebe aka gị n'ụzọ gara okirikiri idebe akwụkwọ ahụ n'elu wepụ isi ebe na-eke a wepụ isi n'ibe na-eke ofu akwụkwọ ịgba ya ọda pam ihe ndị gbakpọrọ ya bụ ido onye ka a na-akpọ ịgba odo oge a na-eji n'ụmụaka ihe ka bụ ido a na-ewekwa ma akwụkwọ ugbu ufe ebe ya